Oh yeah. Them all are too short. Oh yo yo. Them say a cabo. Oh yo yo. Them say yeah. Oh yo yo. Send them to one. Oh yo yo. Say, una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngo manya. Umu woke chagoranya, they go di manya. Uncle Simeo. Uncle Simeo. Nze Eugene De Coque, Akanite, Nze local government, Anambra State. Come to the OTIEGWU 1972. Come to the Wakita. One name wicked. Let's Oliver De Coque. Mugo Senikesa Wakita. Mugo Shag, Okoye Congo, and about Piccolo. Or Mugo Square how to play rhythm. Mutata Gitama. Okay, I know when it put let check up on the one day. Na Lagos. The one OTIEGWU with the King Joseph Friday. Na Lagos. Okay, I was the first younger guitarist. Remember, one carrying Pema Pocket. Onye nke na pocket oge ahụ ga Ebuchino Peters na pocket with Prince Adekunle mo aneti with King Joseph Friday so they are there. Already 1976 mo na one name form Expo 76 Ogene Sound Super guitar ni na oge ahụ were kwa oge hapụ Nigeria ga mo bụ Igbo mo na pocket ni na and na amaghị oge egwu bụ egwu ma ọ bụ ọdịnala ma ọ bụ ọdịnelu ọ bụ egwu ka ha ncha niile egwu egwu o si ka isi wee tinye na nke gị ha ncha niile egwu egwu. Egwu abụ ka mụ na nwanne nwoke na ndị na-eti egwu na ngwuru aka ete wee tibe egwu anyị etighị egwu na ụdị ka anyị ga-enwe egwu abụọ maka nne anyị tiri egwu nna anyị tiri egwu ebe mma anyị si wee pụta bụ ndị egwu amụ anyị n'ime egwu ana egwu aha mụri anyị ilekwa ka anyị si agụ egwu efu na ihe omenala akpọghị ọnụ ọ na-aga so oyi ya mụrụ pụta ụwa anyị n'ime ka ọ bụ Ese onye bụ na gbadụ na egwu ebidogo ichasisi abọsị bere mmanụ ma nshana onumakwa na egwu ma bụrụ egwu competition maka na egwu ruo na competition ose egwu ana nne m gụrụ egwu na nna m gụrụ egwu nne nna m ochie na-agụta egwu nwanne
nwanne m nwoke kwụsị egwu bụrụ papa nnaka si njedebe ejedebe zolenụnụ oge ọ gụrụ nwata n'aka ọ ga-eme ya nnegbu nụ abụ onye fe eze ruo ya agwa ka o si dị na otu ị gaa ahịa mgbede natabeghị etu aka ọ dịkwa na egwu nke a nọ ebe anyị etinye m na nke eze Igbo kịta ntisikwa egwu alakwa m be m mana emere egwu na ụmụ nwunye na ndị be m ha cha nọ obodo oyibo a na-aka na California, Los Angeles, mana anyị nwere m ebe nri na Naijiria ọzọ onweghị ihe ọgbachi dị n'egwu na ezinụlọ maka ọrụ nke ndị arụ ka ọ bụ a na-eji aka si azụ ndị mekwa nwa ọgbachi dị ya na ihe egwu na ahụ ka ọ bụ omume nwoke mere ibe nya akpọli ejidere m ife nwoke nyere ibe nya akpọli ejidere m nwoke totocheli ibe nya akpọ ka osi adịo nwoke totocheli ibe nya akpọ ka osi adịo nwata atụm ugbene n'ụwa dịka ọja ka nne ya nwata atụm ugbene n'ụwa dịka ọja ka nne ya egwu na-eti kịta na nke nwanne nwoke na-eti onye gụọ rekọdụ ọ efu ebe m na-eti egwu ị ga-afụ na ofu ibe a ka ọ bụ mana ana m eti ikwu ya nnu na ogiri na ose nwa obere achọghị m ịpụta na ogene sam ka a sị n'ime pụta maka egwu anyị ka afụfụ wee wepụta ka ọ bụ so egwu na-eti kịta onwe ihe dị iche ya na egwu nwanne nwoke na nke tupu n'isi mbido ọnya m gosiri nke esi akwụ ụgwọ mụ na ya nọ bido na-ahụte naanị mgbe ebubo okorobịa so egwu na-eti kịta na nke ya bụ ihe dị iche n'ime ya ọnwụ na ndụ bụ ofu anyị pụtara ụwa ana onye ọbụla pụtara ụwa nwere ihe ọ bịara ime n'ụwa o mezuo ihe ahụ chi ya si ka ya mee ọlabụ gịnị ọnwụ nwanne nwoke abịago ụwa rụọ ọrụ ya ụwa mara ya oge ka ya zuo ọlaba o wutere anyị na ọkazighị nka mana ilekwa ya n'ime afọ ahụ ọ hapụrụ anyị na ụkpụrụ a ka anyị ji were na-aga ekele Chineke na ndụ obiri ebi nke o metere mma anyị ji ya nke o metere na njọ anyị na-echejigharị ya ka ị na-ahụ ihe dị mma wee bụ ka ọ dị onye m akọ m ka ọ na-enye nke ọ na-akọ m mana ọkwọ n'azụ na ọkwa m eru a na-akọdị na m ncha onye m akọ m
I was 9 years. After that, candy with my guitar. Was in a poor. One day, I banned the street music. It just Friday. Was in 76. I bought S for 76. Ebuna mama. Ebabo, Kamuna one never can until let you and Buraka is waiting. And yet, he no, they can't get away with Macana to you. Na yitiriego ebe mma anyị si wepụta bụ ndị egwu agwụ anyị n'ime egwu and egwu ha mụrụ anyị ilekwa ka anyị si agụ egwu efu n'ihe omenala akpọghị ọnụ ọ na-aga so ihe agha mụrụ pụta ụwa chụọ anyị n'ime ka ọ bụ California, Los Angeles. When I went to Nigeria, you know, so when you watch it in the Nze Eugene, I call Ken down the ball, and then I can sell them the member. So more was it the idea, you could have a ball. What I said, what I've ever did it here. What I say, no, they got to go from a whole 1 year. I got to go around. And what's the problem? What about the token? I ain't going to see of wine. Only my bonny Kembo, my bonny Kembo, only my son, mother, I would wear some more. Then, when my mother can deal with the Hajan and Lao, a mamma Gashi, only Goreshi get up, get there, Makita, only in a pound of the label. I'm not so able. Maniga Mana, Oge Camurai, each and all my kind of get that. Ogamurai, I now will go on. I asked you to look at the market, not crying out, and he was a guitar. One market now, when I made you out of the house, where did he go to the house? He will come back and ask a guitar. But I asked you. Ototo kanjili bide buki malo. Efifi kanjili malo hongwe noa. Abali nyemo olume kampu. Olu ebu. Ojife libive ya noa. Libive ya. Ojife libive ya. Ojife libive ya noa. Libive na kili kibru la mo digede. Olu ebu. Asino nu di niche. Na asusu di azi niche. Mana akụ kwala ọbụrụ ofu. Abalị tugbu ebu n'ụjọ, ekwugbu onye n'okwu, werue n'oge njekwu okwu. Abalị tugbu ebu n'egwu, agụgbu onye n'egwu, werue n'oge njagụ egwu oyimuo. Ikili ani jinu, ikili mamu, ikili ani jinu, ikili mamu, ibamu narara n'ụwa. Akwegu agalanya, ututu kanjili bide egwu kima. Efifie kanjili malo onwe mnoa. Alolo biagwa alume egwu higete. Chifu no holugo be egwu hadina.
ajonjo loko ụwa abalị nye m ọlụ mee ka mkwube ọlụ egbe egwu ndị otu egwu nke mmụnwa ndị nke mmụnwa dị aka nso kịta mụ na ha na-eti egwu enwe ndị nke nwee ihe egwu nke ihe niile ụmụ ndị mụ na ha na-eti egwu ndị nke ji aka wee zu egwu ntigo na-eti nwe n'ahịa karịrị 10 mana egwu niile n'obodo oyibo oge nwanne nwoke nwụrụ nata Naijiria wee tizi egwu abụọ nke dị n'ahịa kịta tibụl nke nwanne nna dị mma na nke etiri ojife dị ife nke dị na Naijiria mana Amerịka egwu ndị nke tiri ebe ama ifọnata Naijiria onwe nke dị ama maka oge ama ndị mụ na-asa na kọntraktị oge ama oge ncheta Naijiria ka ha chọrọ ime isi dị ama so nnakọ Amerịka na nke anyị ga-ala n'afọ m ga-eme ha chọrọ ime bukọta ha chọrọ ile ọnụ elizikwa ya na ebe a n'ezi ebe ahụ Eugene De Coque wakanite si ka mkpokọrọ ha ọ dịghị mmekọ ahụ so ha ka na-eti egwu nke ihe egwu nke nwanne nwoke ahụ nwa na-ewetikwa egwu n'ụzọ nke mbụ Oliver nwere so ofu egwu onye na-asị na ya bụ nwa Oliver ihe agụ mụrụ na-eto ogologo ihe agụ mụrụ na-adị gara gara ife onye ọbụla si na mkpụrụ aka anyị depụta ile anyị anya anyị na-ebu ofu iru anyị na-efu ofu okwu mana iwe adịghị n'obi afọ nwanne nwoke ka a na-akwalite ọ bụla nwanne nwoke bụ onye ori o nwere gasị ka ya dị ka onye ori ọ bụla nwanne nwoke ahịa eme ọfụma o nwere gasị ka ya dị ka nwanne nwoke afọ anyị ahụ ka a na-ebulitere anyị ibela anyị efu n'ala Igbo ụmụ ndị nke mgo na echefuo ha mana ebe nwanne nwoke nwụrụ ndị niile na-eti egwu onye ụfọdụ si na ha bụ Oliver Junior ha bụ Oliver Senior ụfọdụ ebubo ha bụ ụmụ Oliver De Coque nsogbu adịghị o wee buka afọ nwanne nwoke ahụ na afọ nke mụnwa ka a na-asụrụ anyị ụzọ anyị na-aga so nsogbu adịghị na Amerịka ọ dịkwa etu ahụ
oge Elvis o nwere ndị na-asị na ha bụ Elvis, they dress like Elvis. Michael Jackson, o nwere ndị na-asị na ha bụ Michael Jackson Jr., they act like Michael Jackson. It's always the same thing. So ime ka ya fa na ihe ị na-eme metụ ofụma, ndị ga-asị na ha chọrọ ka adị ka edi ga-adị. So ịta kọwalị ihe m ga-agwa ha bụ o nwere etu akwụkwọ nsọ si wee kwụsị na mbọsị etika etinye n'afọ nne gị na ya ma ihe bụ ịbụta ụwafụ na egwu ka imeme mgbe egwu aha bụ site ofụma onye bụ advice nke na ụmụaka mụrụ kịta oge nke anyị na-amụ ọrụ bụ site mma ị na-eme ya onye febe ị na-eme ya ọ dị ka ọgwụ ụha ọgwụ mana ụmụaka kịta chọrọ ihe ọbụla a ga-eme kịta dabaka n'ime ya mee ofụma nwee ndidi onwe ihe abịme taa ime onwe pụta tata ọ ga-ewere oge ego akwụkwọ maka na akwụkwọ dị mkpa ego akwụkwọ ahụ na-emadị ka esi ekwu okwu mara oge a sị gị nke a bụ nke a ya bụ nke onye na-eme ya nwee ndidi na-esi ike ị na-eme ya ọ bụrụ na oge abịa ha oge emere gị oge ya abịa ọ bụrụ nke gị ihe ị na-ewere oge Nze Eugene De Coque nwakanite a na-ekwu ochie ọkwa na-eme akata esibe akụkọ onye amara abụọ agama Jọrọ isi ya iji na-abịago na-abịa na mụ iji na-abịago na-abịa na mụ iji na-abịago ofu kpakpando na-adịrị ịbụọ nwata fụọ n'ọjị akala ire ọma ka eju na-eji aga n'okwu ọfọ kịrịte ji awa nne iji na-abịago na-abịa na mụ iji na-abịago na-abịa na mụ iji na-abịago salo Africa niile na-abịa egwu n'ala Igbo ala ọbụla anyị maka egwu ebe ahụ kịta na ahụhakwa anyị na-ejekwa obodo oyibo fọnda anyị fere Canada ga-akụ egwu ndị ile na-echi echi n'ala Igbo Eugene De Coque ka a na-akpọ ana m etiri onye ọbụla egwu ntịkwacha adịba ebe ahụ mbọsị ndị eke ka chief mbọsị ga-adịkwa ka bọbọ so a na-eti ebe ọbụla eti egwu ịma na ụfọdụ ndị nọ ebe a chọrọ ije obodo oyibo eti egwu ha chọrọ itinye egwu hip hop reggae maka iwe asị ka ọ bụ mgbe mepee n'anya egwu ndị Afrịka kachasị n'ụwa niile kịta ya bụ ihe mmụọ obi aṅụrị na Amerịka anọ 21 years oge ahụ mara ofu ka m nọ Los Angeles eti egwu Igbo ka m na-eti ebe a highlight music ndị niile mụ na ha na-eti egwu na Amerịka ndị ọcha mụ na afa mụ na etigo egwu n'ofu steji so na-adịbịa obodo oyibo mụ na-emepere flọ mgbe Oliver dị ndụ bandị ọ na-abịa eti egwu n'obodo oyibo kpọ ndị egwu abịa obodo oyibo ọ bandị nke mụnwa ka ọ na-eji eti egwu sometimes ọnwa ịnọ ọnwa ise bandị m ka ọ na-egwu ejetọ n'obodo oyibo
ụfọdụ si na fa bụ nọmba 1, ụfọdụ si na fa bụ champion. Nna nwụrụ lesala onwe ya anya wee si na anya dị ka agụ. Nna nwụrụ oge emeli ibe agụ na-eme n'ụwa. Nwanza tụmugbe na ọ dị ka ọja ka nne ya. Unu mana o nwere ibe dị iche n'egbe n'ugo. Egbe bụ anụ ụlọ. Anya na-afụ egbe kwada. O ji wee bụrụ egbe. Anya ọ na-afụ ugo kwada. Anya fụrụ ugo na-eme ugo nkiri. Nze Eugene De Coque nwaka n'ite a na-egwu na gidi. Unu mana egwu ma bụrụ egwu competition. Maka na egwu ruo na competition ụsọ egwu ana. Egwu m dị ka echi. Echi adị akwụ akwụ. Igbo jisue n'ike ka anyị mezie n'ihe. Kpakpando anaghị maka kpakpando maka o mere anyị, ọ na-ekwuru anyị ọnụ anyị, na-ewepụtara anyị ọdịnala anyị. Ụdị ihe rekọd ọzọ ga-eme, aga m eji kpakpando gụọ egwu ka nwaanyị ụdị ihe ndị nwere ego n'ala Igbo ha pụta tinye ego na kpakpando na because ya kpakpando wepụtara ọdịnala Igbo, asụsụ Igbo n'ụwa niile. Maka ebe ọbụla anọ n'obodo oyibo, kpakpando n'obodo oyibo ma ego kpakpando, so a na-asụ asụ Igbo na ya. So ihe ndegbu kịta bụ na kpakpando bụ ihe ọma ka ọ bụ. Aga m eji unu gụọ egwu ihe ọbụla emegitere na egbe nsọpọtụ kpakpando ka ọ na-aga n'ihu. Kpakpando television, the face, number 1, represent ours, Igbo language, worldwide. Kpakpando with the talk, Kpakpando Igbo language, Kpakpando Ndị Igbo si ngo iji akụ nya akwana ebe nwa si n'ụwa ya hirikwa na nwa ka amụziri amụzi. Ike anyị ga-akụ nkọta nwoke ya akụta ibi ya. Mkpa na-ekwe onye ọbụla bụ mmiri gafu malite emeghe ntiwa. Egwu dị ebe egwu dị, egwu ebidobeghị egwu ebido. Nke anyị ji eji abịa kịta akakwadị nke afụrụ afụ. Ekele ka m ụnụ onye ọbụla jisi ike. Ọnụ ga na-afụ na telivishọn, na-afụ na kpakpando, ana m asụkwa Igbo, were egwu Igbo na-eti egwu ka emesịa udo dịrị onye ọbụla. Ọbịa n'uche kwe m n'ọnụ. Ọbịa nna ka akpọ ọnya n'ụbọ. Ọbịa nnọkpa agba anya n'egwu. Ife ji mma na-akpọ n'ọbụ egwu a na-egwu na nkịtị. Onyinye dị n'iche n'iche. Onyinye dị n'iche n'iche. Ngọzi dị n'iche n'iche. Akala dị n'iche n'iche. Esi na nwata gbọbụ ụgbọ, si na nwata gụba egwu. Esi na nwata gbọbụ ụgbọ, si na nwata